when he said, an animal scratched his itching back against his flank, but a man asked his kinsman to scratch him. Mmekọrịta bụ ụtọ nwanne, maka na otu onye na-asụ ọfịa dịka ọ na-ekere ọjọ o ji eke nkụ. He knew that one day, a man's neighbor would become his terror, that trouble would live next door, that one would feed on another kinsman, scratch him with wild leopard claws, bathe in the pool of his blood, and order him out of his land. Ọ bụ mkpasa mere na agụ enweghị ụmụnna, mana chetekwa echete na onye ti ya kpuru n'oge efe ọbụla dị n'obi nne ya na ọ ka ga-efuritekwa ebe afọ. Ka anyị biri ebiri na ntị na eze sọsọ ya si aga gba ọtọ maka na ọ bụ onye na-enwero nwanne na-eke akpa agba egwu, mana mata ọgwa na nwatakịrị a na-etu ọgba aka ali elu n'otu ụbọchị na a ga-eburu ozu ya na nkịrịnka ụkpa. Out of his land, out of his heritage, the place of his forebearers, his peace, that one day they will put more than just a knife to what holds us together, the bullet will rain on our roofs and the sky will cease to cry. Dear onye na-ege m ntị, let us remember, obere ọrịa bịarụ mmadụ tibe na ahịhịa eburu ubi ya, mana mgbe nnukwu ọrịa bịarụ mmadụ tibe na ndụbụisi. That there will no longer be peace between a man and himself, his tribe, his clan, between states and countries, that Israel will one day bait Gaza with missiles, and Iran will threaten to bury Israel beneath ground, alongside all the people who are buried in Ukraine, that there will be chaos in Sudan, and insecurity in southeast Nigeria. Blood go flow, dead body go surplus for Benue. Agwa na-agwa egwu na-asụ aka gị gbachara na ọkpụkpụ na-eke juru wee tụnebe kwa. Mgbe elu bara ọsa, mgbe ala jụ n'oyi, mgbe ntụrụ na-ebedo n'elu ana, mgbe mmadụ na-asọ nkwafu ọbara, when a man's heart becomes a battlefield, where kings become soldiers of vengeance, where children live betrayal before they learn to read, where the journey of the world starts asking questions. In that moment, onye kwubara ọmarụ. My name is Melvin.